Praise the Lord. Monday chiefs no banebo. Monday press. Acho mi jo hero ikele ba unu do na si unu ka. Obi ni tabo bi kan ibi e bo ta. Mo fo se ili jani ni ga ta. Obi ugo wi sa engineer. Era organizo. Oyi sa yin pe. Oya ife ya neme àwọn afia alobi ta mo bi tese to on by se bo se ma do obi ta ma do mo as a government Bavario awolo mo afọ afia muzi wegen ma onye anyị bụ ndị eze ogo ji eme m invite na-asị ndị aka anụ ibe m wọdụ ga-ji ya wụrụsị anyị ma amatụ ọkpa ebe ọ and apụpụ ga-abanye salelu n'ụfụsị anụ ha achịkọta ife dum ebe ọ na o kwesịrị ịdị mana asị eze ogo biko gara anyị nka o biko iri ji ọ mmepe aka anụ o jikwa udo ndị aka anụ chọ ndị nna anyị ọlụ unu mụrụ anyị ndị youth biko ama na-asị unu ka unu kwesịrị na-agbalị ịdọtụ anyị aka ntị anyị ndị youth na-adọtụ anyị nke bụ n'aka ntị isi anyị si anyị kwesịrị na-eme ha udo na-achị alị aka anụ anyị maka ọlụ anyị nwụrụ ndị youth ekpewusi udo ya chịrịrị ife men Nigeria ji dị nnọọ taa ndị chigan on the youth gbasa ya so anyị dum na-akpa bụ isiokwu dum anyị kwesịrị na-akpa masị ọlụ ndị mpa n'ọlụ a gọọmenti on the youth kwe ha ndị mpa bụ igbo asị eze dị ike gị na-eme eze ogo biko a ma chọọ ha ị na-anị ndị mmadụ dum ohere asị onye edu ndị mmadụ wuru ugwu mfufe ndị iduga onwe ife wọchọ ịtụpụ ụwa atụpụrụ ya papụ so biko ya na-enwe nke nwe ndidi ọhụụ dị ka mma akanụdum ji letụbawasị yes ọ gị awụ onye nduwo biko gbalijen na-eduga akanụ and as a government ọ na-anụ nlelu ụkpọrọ ife anyị mere and at the same time anyị emeba ife dum ya ọ ga nsọ ọnụ biri m ozi am nọchiri ndị ọhafịa anya ọwụghịsị maka engineer Ikechukwu nọ ebe ọ yọwụrụsị ya wụ the deputy governor ndị ọhafịa wụ deputy governor na-anụ ya so biko ọhafịa kwesị nwe olu ọma obi olu so that government Dr. Alex Oti na-enwe ike igwepụsara anyị nke wu ọganiru ọhafịa mụ na afụlelu ụzọ ọhafịa to Arụchukwu emelụ flag off a sịla onweghị ụzọ eji aga arụ dị n'ime but at this government na afụlelu si ọ ya eme ha dị so mana asị unu ka Chineke nna ya agbaba unu dum n'ọba n'ebe eze ogo
asịlụ anyị ga-agbalụ aka ejebe eze so biko ọ nke ọwụ nke m ji si unu ka unu mejeni and at the same time ife gbasa n'ọkụ ọhafịa last month bụrụ ebe ndị EEDC baisa ịfụ na-eji tụrụba ife dum atụrụba eme ya rekọd. Last week bụ ebe EEDC laghachikwa ihe tụba one or two things ya wụrụ sị nke wọfụ afụkwaghị ya. Yes, ọ ife mwute but asịlụ onye kwerele n'ọgụ ekwerele ife akpụ mana egwuru ohere arịọtụba mmadụ dum ma ndị youth biko anyị nidi ịkpakọ onwe anyị ọnụ ife gbasa ife ọkụ anyị kwesịrị na-elebazi dite n'anya because ọ na-adị mmasị ndị EEDC emeghala ekwere ha anya ọkụ ya wụrụsị isiokwu dị n'iche iche enweghị ọkụ amalite ikpe isiokwu ife ọdịle gị ebe mmadụ ma ị ga-aka ime ite ofe ya agwụrụ anụ ọ dịla oge mma so biko unu mana asị unu ka unu mara alụ ndị ọ emebishi n'ife ndị EEDC unu biko zi awọsiwo ọtụle ya ma nnu aṅa unu zi awọ ka si nke ọ mere eme ozule mana asị unu ka aka n'ukwu win ọfọdụ win ụmụ Chineke praise the Lord. Bravo, bueno,